si na ka onye si eme bụ ka ekwesị akpọ ya n'ụbọchị nke mbụ ọnwa nke ise n'afọ 2016 n'obodo Enugu n'obi Sunday Onovo kpọmkwem, ya bụ obi eriserisi ebute ọzọ nke mbụ n'Ogbeke Agbani dị na Nkanu West n'obodo Enugu. N'ụbọchị a nwa amadi abụ Sunday mere emume icheta ọmụmụ ya. O mere ya n'ụzọ pụrụ iche maka na ọ kpọrọ ndị otu ya ikwu na ibe ka ha bịa nọnyere ya n'ụzọ pụrụ iche. Ha bịakwa nọnyere ya n'ụzọ pụrụ iche. N'eziokwu n'ụbọchị a ndị mmadụ gosiri na n'ezie na Sunday Onovo nke bụ erisi ebute ọzọ bụ nwafọ na-eme nke ọma nke ukwuu. Ọ bụkwa nwa ntorobịa na-eso ndị otu ya eme ihe ha na-eme. Ya mere ndị otu ikwu na ibe ji jupụta n'obi ya n'iji nọnyere ya n'ụbọchị a o mere emume icheta ọmụmụ ya n'ụzọ pụrụ iche. Ihe ọma mere o, atụọlụ ya ego n'ụzọ pụrụ iche. Ndị otu ya ndị ntorobịa gosiri ịhụnanya ha were n'ebe ọ nọ n'ụzọ pụrụ iche. Tupu mmemme a na-ebido n'ụbọchị a, ndị otu ya ụfọdụ abịanarị n'isi ụtụtụ n'iji gosi ịhụnanya ha were n'ebe ọ nọ. Ha bịara nọnyere ya, na-enye ya nkwado n'ụzọ pụrụ iche. Ha na-eri na-aṅụ wee na-atụkọtakwa ego ha ga-eji wee kwado nwa amadi abụ erisi ebute ọzọ, ya bụ Sunday Onovo nke Ogbeke na Ukwuruta. Ka a na-eme nke a, ụmụ nwanyị ndị otu nne Sunday anọkwanarị wee na-esi wee na-akwadobe ihe ndị mmadụ ga-eri na ha bịa mmemme a n'ụbọchị a. Ndị na-edozi ọgbọ ebe ndị mmadụ ga-anọ. Ihe ọma ndị ọzọ na-eme. Na ịgwaga eziokwu, ụbọchị a pụrụ iche na ndụ nwa amadi abụ Sunday Onovo ericha ebute ọzọ. Erisi ebute ọzọ bụ nwa amadi pụrụ iche nke ukwuu maka na ebe ọbụla ọ batara nri na-agbakasa, a na-eri nri n'ụzọ pụrụ iche. N'ezie na iji gosi na nwa amadi abụ erisi ebute ọzọ, nri gbara kasa n'ụbọchị a. Ndị mmadụ na-esi wee na-edozi ọgbọ na iji chebiri ndị ga-abịa mmemme a. Ka e mesịrị nke a, ihe ọma ndị ọzọ meberekwara n'ụzọ pụrụ iche. Ụmụaka na-enwe anwụrị. Ịgwa gị eziokwu, ihe ọma pụrụ iche mere n'ụbọchị a bụ ụbọchị Sunday Onovo erisi ebute ọzọ nke Ogbeke na Ukwuruta gbaa gburugburu mere emume icheta ọmụmụ ya n'ụzọ pụrụ iche. Ihe ọma mere, a sị ka ekwube ya chi ga-eji chi ga-abọ. Ngwa na-egbughị oge, ngwa buru n'oche ka unu kristienu ka ihe ọma si mee n'ụbọchị a ericha bụ Sunday Onovo mere emume icheta ọmụmụ ya n'ụzọ pụrụ iche. Ngwa na-ekirinu ka ihe niile si mee n'ụbọchị a. Ihe ọma mere o, ihe dị iche iche mere. Nri gbara kasa, atụrụ ego n'ụzọ pụrụ iche. Okpogodeo, ihe ọma ndị ọzọ dịkwa. Ụmụ agbọghọbịa, ụmụ ntorobịa, ụmụaka jupụtara n'ụbọchị a wee na-enwe anwụrị n'ụzọ pụrụ iche. Ngwanụ kirienu ka ihe niile a si mee na mkpụrụ ụbọchị nke mbụ ọnwa nke ise afọ 2016 n'obi Sunday Onovo ericha ebute ọzọ nke mbụ na mbụ n'Ogbeke Agbani Nkanu West n'obodo Enugu kpọmkwem. N'ụbọchị a ka ericha bụ Sunday mere emume icheta ọmụmụ ya n'ụzọ pụrụ iche. Ngwa na-egbughị oge, kirienu ka ihe ndị a niile si mee n'ụzọ pụrụ iche.
nwanne m biko pụtanụ. Agalụ ndụ bakụ onye ilo aṅụlịa, ịgalụ ndụ bakụ ndị ilo ga-aṅụlịa. Asị na ndị gburu osisi ụfọdụ ga-egbutu ya, asị na ndị gburu iduru ụfọdụ ga-efo. Ile ọma ga-eju na ụmụnne m bịarị n'ogwe, ile ọma ga-eju na ụmụnne m bịarị n'ogwe. N'ụwa bụ ofu mbịa onye bisi awọ na
bigo ụmụnne m ribe n'ugbo afụfe bigo obigo nu obigo afụfe bigo obigo nu obigo afụfe bigo ụmụnne ribe n'ugbo afụfe bigo ụmụnne m ribe n'ugbo afụfe bigo ụmụnne m ribe n'ugbo ewa ndidi amaka ụmụnne m ribe n'ugbo afụfe bigo ụmụnne m ribe n'ugbo Ndubuisi nwa mama ribe n'ugbo afụfe bigo ụmụnne m ribe n'ugbo Ndukakwe afụfe bigo ụmụnne m ribe n'ugbo ribe n'ugbo gbụta n'ugbo ṅụlịa n'ugbo afụfe bigo ụmụnne m ribe n'ugbo ribe n'ugbo gbụta n'ugbo ṅụlịa n'ugbo afụfe bigo ụmụnne m ribe n'ugbo afụfe bigo ụmụnne m ribe n'ugbo afụfe bigo obigo obigo ọrịgbo gbogbo ọbịa nwebe na aṅụle unu mee ọmụ n'obiọma n'ụwa bụ ofu mbịa onye bisi ahụ na ọ bụrụ na ịkwụba aka gị ọtọ obi gị dị ọcha afụfe bigo ụmụnne m ribe n'ugbo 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 Aha m bụ Sunday Nnubu nke ji ejiriti ya wan nke ọzọ anyị gbakọtara ebe a asọ m ndị ikwu egwu na ndị enyi a na-eme birthday stroke function na-atọ ya ndị superstar Bright Future United and Friends and well wishes ihe njigide mmemme a bụ na ọ dị mma like ihe ụmụ ọgbọ ndị mmadụ na-eme ka ọ na-emekwa esokwara ha na-emekwa ihe na-eme because na ọ ghara ịbụ na m nwara n'otu ndị ọzọ a na-eme ihe m nwara nwe nke m ma mme nke m nwa o wee ka otu achịcha ahụ ime na nke m na-eme ihe efu ka ọ bụ ekpere na ekpere ha bụ na Chineke ga-edo ha ha bịa n'udo na mgbe ha ga-anakwa ha ga-ngwa n'udo na-enweghị nsogbu ọbụla n'aha Jizọs na afọ ha na-etu ọ bụrụ na ọmụma ihe zara dị afọ a ọ bụ na ọ bụ ebe anyị gbakọtara wee na-ahụ mmanya so ya nọgide agbakpọ m ericha one bụ ogbeke ọsọ ọdịmma mmadụ na ibe na-emekọ ihe so that ọ bụrụ nwere otu ihe si mee ka ọ fanụ bere ya aka so na ọ na-enye ha bụ na ha kwesịrị ịchọkọta ọgwụdoro otu ịbụọ joy nọ sokwa ibe ha were na-eme ihe na-eme na ndị mmadụ asa na bụrụ aya obi abụ dike
Presenter, Oyorima and the Papa on Solid 100.9 FM. We never met anyone to avoid very much. We have the Chisi and he is the presenter. Oyorima and the Papa on Solid FM. Oyama and Aruna, the radio station, Solid FM 100.9 FM. Yeah. So, about the purpose. Proposed program. Everyone on the back of the back and say my tip on the land. No. I can say the land now for the bank of no way back as I'm not a back over. If I took over you are the chairman on this occasion, you could go on so people because of our time. To my brother. Thank you. Apoi după ce pun că văd că Nicolai, eu pe lor na să se va, ia pe să va, eu pe ne pare me pe pe. Am fost na să bun. După ce eu episod am pus pe pe me pe pe. E pa pa ne la pa ka me mai kitu we pe ba. You go be on your feet. Manu na ka le pu, manu ka na sa ka le pu. E pa pa ne na ya pa ka me mai kitu we pe ba, you go present on the top. So my brother na ba, boy the second the superstar shoot club. Azemo na man. I bena a Jesus. Ebeni we I de Kennedy ni go rama irai. I we go on the no pot keta. Ala na si ekene o tuto de tama de na ni kana ha Jesus.
anyị na-ekwe ka nka Chineke ifere nwanne anyị nwoke Sunday imerụdo mmemme otu arọ nke tụkwasịrị n'ọrụ nke ọ dị narị a na-arịọ gị ka ebe arụta abụ were ọnọdụ ọ bụrụ isi oche ihe niile nke a ga-eri nke a ga-ata nke chere anyị n'ihu Chineke anyị na-agọzi ya site n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ anyị nekwa ndị nke si ụzọ abịa ebe ọbụla nke ha nọ anyị na-arịọ gị ime ka okwu adị ngwa ịrute ebe a na-enweghị nsogbu ọbụla ihe niile nke a ga-eme taa na ọ ga-abụ nke udo na ọrụ ga-ezu oke n'ime ya arịọ site n'aha Jizọs Kraịst ibe ọrụ Sunday, God put over and go to another brand mama. Not enough to go to pay for the big company. So another person will prepare for that. My mother first. I'm going to go to my birthday. Come on, you want to make that down. I'm going to go to my mom. I'm going to use it. What do you want to do in my mouth? I'm not going to do anything, but I'm going to do it. So you go to the road, look up. No, but me son the guy that I better son the guy that. Cake can look up when I am going to happy birthday to you. That shall open it. Like the young man to my niece. You don't want to bring cheese on you. Looking at the people as they go down. Cheese on you. How could you buy it?
That's cool. When you get them direct, Emmanuel direct open again. You go now, you go 1,000 naira. That's a couple of people here. I but you are happy to take him on now. Thank you. Because I don't know enough now to put your time at enough. Right on. Cross on. Right picture, sorry. Okay, over 500 and show that you can. But I'm the picture man over. I don't know. You can just say what I'm doing. I cannot feel down there. We continue to look at the rest of the people. GP and Co. The woman Adani. First, I'm going to get out of my Beacon, to the 500 naira. 550 naira. Beacon, you take them 100. Everybody speaking again. You first pick up 450 naira. I like it. You know, what's that? Because I like it. I know the people because of my time. You don't know what I'm there. I'm not a son. Check the back and below every day. Check the back and below. I see. I can go. That's how I think. One of my what's that? 5 after I go back. So for money 15. Money 7. 8. So for money 12. Money 12. Go to 1,000. Voilà.
Now we're shutting down Malaysia. So now I'm Sunday, but that's the number. You may press the bell. Thank you. In the name of the Father and of the Son and of the Holy Spirit. When I take and the one that
onye otu ndị ọdịbo chee na ndị otu ndị si n'azụ ibe a na-eme a na-akpọ rizọt ka m bịa ga-akpọ rizọt Superstar 2,000, United 1,000, Man Go for 5,000. One, two, three, 4, 5, 6, 7, 8, 9, 10. 10,000. Superstar 1 go. Tôi đang như vậy là ban tôi cái bắt tiêu. Anh vừa tới tàu Susan rồi nó có biết cái gì không? 3,600 là nó ăn đồ mà United. Ở Germany là chúng ta biết rồi. Right picture. Progress aga. United. United. The Pandas. Superstar. Monday, because originally me call him. Dia fala kita nanti malu makan naus. Kemana me kau mungkin? Because dan kembali me, ane me sosu 2,000. Nasi kau nak sosu. Jamu. Blind future. Blind future. Blind future. Ono nak kau kami nama ni. United. United. Superstar. Superstar. Kau jangan jual kau nak bina nama. Kau ni bina nama. Ini lagi nak ini ada. Mana? United.
Seru.
Basta!
Pasta, United, man dead. Who said man not dead? Okay. Because someone 4,000 now, and I have to come to Sunday, you know, and move up to the car. I'm handling pasta. 4,000 now, I'm handling pasta.
Superstar was second. Down the third. Then the third will never break through. That's my third. Then the last. Yeah. Okay, man. ọ dị mma otu a ka kpakpando jiri fụ ya n'obi Sunday Onovo erisi nke mbụ na mbụ n'Ogbeke na Ukwuruta dị n'Agbani n'ime ọchịchị obodo Nkanu West n'obodo Enugu kpọmkwem. N'ụbọchị a ka Sunday Onovo ya bụ eriche ebute ọzọ mere emume icheta ọmụmụ ya n'ụzọ pụrụ iche. Anyị wee na-asị ka Chineke ye Sunday Onovo ericha mmaji kwuru mmachi afọ yekwa ya ogologo ndụ na ahụ isi ike. Ya bụ na anyị na-asị ka ọ dịrị ya mma ka ọ dị nọ. Thank you.